Ife niile nwa a na-eme, ee, Agbala Jundo dị ya wee. Ọ ma. Mana Agbala Jundo, Akwa ngwala. ọ bụ na anyị emechaa meeting, Anyị na anyị kọrọkwa m settle onye nke maka settle-lugodo okwu gị. Anyị mesịa meeting, anyị na gị nwere ebe anyị akpake ya. Yes o. Ọ dị otulu mma otulu, ọ dị ya mma otulu atọ. Otufu. Ada bụrụ force na ọ bụ na imebe nke na ọ bụrụ inyela anyị eve na ada. Gbam. Ọ bịakwa nwanne gị. Support. Mgbe ọ lụrụ na nke gị, ọ bụrụ na ibutebe. Ị na-achallenge chairlady anyị? Ị na-achallenge our chairlady? Ekwere ka mmadụ bie gị aka. Kwuo na ihe o mere adịrọ mma. Ị na-alavi ya alavi. Ị na-alavi ya Busu alavi. nwa dupu. Lee m anya. Agaghị bịakwa. Ọ ka na busu. Ị na-alavi Ọ ya ya bịara alavi. ọlụ m. Busu ka ị bụ. Ọ ya bịara Ọ nwere ọlụ. ebe ịkwụ akwụ. Ịmịa ibe, ịmịa ibe. Ị na-amị, ị Ada na-amị. anyị, Okwu ga-akwụ ada ọtọ. anyị, na-ege ntị ibe m Busu ka na-agwa ị gị. Ọ bụ ọchọ ọchọ, ọ bụ oji Okwu m oji. na-agwa gị kịta, ọ bụ na iyi eji mmụta ive a sị ọ dị otulu mma otulu, ọ dị ya mma otu rapụ. Ịma na ana ka na-ekwu okwu ndị supporter bodyguard adị too much. Vibe sikwa be diva o jili m malibe gị. Vibe si be diva na-achịkọ bebe, mana nwanne di gị gbalị gị akwụkwọ ka edozie. Ọ gbara gị akwụkwọ ka egbuo gị egbu n'ife. Ọ gbalị gị akwụkwọ bụ ka ikpe ọnụ gị, ka ya kpọọ ọnụ ya, ka ọ mee gịnị, ka ịchịkọ ezinụlọ gị, ka ezinụlọ gị dịrị gị mma. Kedu ka isi ede ọnwa ndị ya na-asị gị ekwekwa na Ọ pastọ bụ enne na chi ya azụ o? Asọrọ gị ejekwa n'ụka, asọrọ gị soro m mebe nke m na-eme, mana ụka na ị na-eje ụka, uche ka eji eje ụka, uche ka eji eje ụka. Ọ bụrụ ogbu ovu ogbolele ezi ịkpọ di ya ịyala ọya, di gị buga gị ụlọ ọgwụ, ekwerọ eje ejebe n'ụlọ ụka. Ọ nwere ndị ọ na ka ọ kalịa esi n'ụlọ ọgwụ buluva jebe n'ụlọ ụka.